Igbo Christians, this message is for you people. Get on to make una listen to what these people said. I'm coming back again. Remember that we are saying all these people where they talk said they are going back to their root. Then they said before the time we come when they will start killing Igbo Christians and burning churches. Don't they start? Make una listen to this video and come. I'm Uche Ihechi Wisdom, Evangelist Uche Ihechi Wisdom. I'm on your bombis. Ọ dị ma o nwere ihe bịara kọwatara anyị n'ụlọ ọrụ anyị sị mba na ọ dị mma na anyị mere gị interview ka ndị mmadụ nwee ike ghọta kpọmkwem ihe mere nụ. Gaa n'ihu. Yes, sir. Ọ wụrụ na Sunday, being 30th of March. I'm na my program because you nwere 3 days crusade in host to in my ministry na Akuwa Ibek, nke nọ na Bombise. So they host to the program maybe na first day, then the second day ụbọchị ahụ na-eme Modern Sunday. Now, evidently the program, so the man who featured the instruments, if featured the instruments. So as well featured the instruments, it's okay. See people gonna abia, can raise my phone uji ko egu, ka people na abia to kwado to okay glanoto around that kind of 8:39 kihaneme. So when you know when man she from my community, Akuwa Ibek, the man she outside the logo. So send there 1 year okay. Na mobanyo instrument eja akugara Chineke egwu. Na mobanyo the instruments. Ngba the young man si fuga program mmega. Si fuga program mmega. O sem na nwanne nwoke si na mobanyo si aje egwu ya na egbanyo ga mu ihe obula. Na nwanne nwoke aha lash back gazie je gbazie nwanne nwoke nke di iri ya. Nke ahụ puzo shi na ole ya. Puzo gba egbele elu to. Chorozie m biawazie na yard n'ime compound mebe nro my ministry bata dia na mgbanyo ha m si ase for what reason ngeji gbanyo ya ihe ọzọ mụrụ were egbe lay the instruments both the amp were egbe lay the instrument gba ya to ozugbo gbachara the egbe ojo so lay the pastor no here m si ya na ọwụ m ọgba m egbe n'obi but the bullet ekwugi onye ọbụla ana-agba onye ọbụla na-ega n'ọsọ. Even the guests they might invite she from Olo, Dubem she from Olo, Nodia that very night. And many people they burn with the instrument. Nodia, ye whatever lay the instruments. Bajasia. Sim no wegi ihene many. Then what happened next? Then Mpo was here to one of my friends in a Tiger Base. Mpo was here on a phone. So Osem na hagabia in the morning. So okay, one of my brother, my senior brother, one officer prisons squad. So mpozie ya na phone, I run on the switch off. So pushing him after 3 o'clock abale. Mbazie si alekwe ihe mega no simo okay, niaga abia very early in the morning. So abiazie very early in the morning na with ndo tu ya yin yala so. Abiazie very early in the morning. Trozie the man biazie. Orona the man apola. Ona the man apola, then a huzie nwanyị ya, and the security man no sendre mbosi ahụ. Then a huzie the young man aprozie he gawa to their chamber na that ihitu bomb. Agawazie their commander send la who her back. Na ha bia search at the house, chozie the man whether man or no ya. Then ha biazie dia onye afro wo the ketri, onye neshiri the young man yini. Then ha search the house, we ezie ihe ndị enwetere na the house. Both ammunition, full packet of ammunition, and the ID card of the young man. The ID card of the young man na obodo yibeba. Honor. Owokwano a first man. Is a Knox. Nobodo yibo. So ole ihe o jiri bịa na church ga agbawachicha ihe sinu na-eme again exactly. Kedu onye ọwa ala ya ka ọwụ property eko nọ na-eme church. Owo the property how my father's land, my father's house. Owo the onwe kwe no say na say inye the gate na I disturb ogia onwe bele any report, omre before onwe bele any report. Onwe ko shiri maybe unu shi cho for o shi there for reconciliation ma wo ka bank kata so that can udo wike chia. Yes, o send ụmụnne ya. Ụmụnne ya ha bịaruo no so okay, so I welcome peace. O say ka I make peace. So okay, I welcome peace. Then ọ ga-akwụzi ụgwọ those damage. Ihe ndị ahụ, ihe instrument ndị ahụ ọ gbakara na ọ ga-akwụ ụgwọ ya. Then ọ kwụzi ụgwọ ya ka ha end ya dia. Now
nga ahụ gbachaziri elu ụmụnne ya ga-abaga n'ụwa si na ha ga-akwụ 800,000 for the amp na ha ga-akwụ 800,000 nsi okay since Obadros I welcome that. Now the young man say okay na ha ga-eme the transfer the next day ye being Tuesday because mbosi ha mere was Sunday night but aziri Monday then o say na ha ga-eme transfer being Tuesday. Now reaching Tuesday I didn't see anything. Then on Wednesday no one another policeman she from my community Nozina pass through the young man information and every damn thing. Okay, onye ka ha na issue 800,000 o kwere kwa many o mebelia ruo now. Now, you know how many weeks you have now? Now is a weekend. Yes. So and una hu be kule ni and ndị chọgakwa na nwoke esi nwete what of nwanne nwoke ahụ bịara mba for peace onwele kunu churu iche nwanne nwoke abịara mba for peace alash na hule back to Lagos. Okay. No nwetara information na m chọrọ ime ya arrest. Ya alash na ho back to Lagos. Okay. It's all right. So kedu ihe na rịọ n'aka ndị mmanụ and of ọkachasị ndị mbisi adị ama ihe m na-ayọ wụ ka ụwa nụrụ olu m ọbịa bụ ihe m na-ayọ ka ụwa nụrụ olu m because asị na mmadụ maybe o nwere ihe nwere ike ime tomorrow people ga-ajụ nkọwakwa n'iru onye ma gbasara ihe ndị a niile even the statement m derela to the police people then ha enweghị Stacy adị eme ya approve then ana akpọzi ego 200,000 for them to come arrest and thereabout so eji no mu the money and everything so but them agreement na ga-akwụ 800,000 this man ọ dị ahụ ogene Bennett Obabia Chief Bennett Obabia ọ dị ma biko ụmụnne m na-anụla site n'ọnụ nwanne anyị nwoke evangelist bụ onye nke bịara kọsara anyị biko ọ bụrụ na ị ma nwoke a na-akpọ Bennett Ọkabịa biko gwaruo ye ukwu ụkwanụ mee ebe o kwele nkwa na ihe ndị o ji egbe gbawashicha na ọ ga-akwụ ụgwọ ya dododo mee ya ka udo nwee ike chia ndewonu biko our brother nọ nso nkwa biko this our brother any the number ya give him my number, this is my number, give him my number, tell him to call me, let him send me the name of that man and the pictures of those things. I will use it against this man. American embassy, please send me the pictures of these things. We know to keep quiet, and if you are Igbo Christian, stand up for this thing that happened. I keep quiet no melego no blondo minister ko mele oblondo church ko mele I keep quiet nke ka nke game akwụta ka puko nansi bido na north akwụta ka osibido. So if you keep silent in this thing now, the next thing game no, you people may not like it. Only call actually no bro your minister or your church. So let's stand up for this young evangelist because of what the crusade. Also to go ndị Igbo, also to go Igbo Christians, idom start. If I know ndị a na-ekwu kemgbe ndị going back to our root na time na-abịa ha ije bido gbuo church ọkụ gbuo ndị pastors obidogo now obidogo ama na na watch go this video na page our brother nonso nkwa gbasala one evangelist or pastor na-eme crusade one man onye Igbo on America ọ na village ọ sị na those people na-eme mkpọtụ bata abịara place ha na-eme crusade were egbe gbali come and now what is many things that place chekwa ewu the pastor on where after everything I believe that all of you are watching the video. After everything the young man also now let me tell you something. Church pastors they have been saying all those things. Going back to Balut now obidogo now this thing that happened now open I keep quiet nke nwe ike ime under one mulike edo ntenjo all if ha na-eme nge this is what they are doing fafu ndị na-ezo ụzọ ma ha bịa stop one dance so ha sebe apụọ na-akpala onye ahụ olugo nke iji egbe this man mere ife a ọ bụ na mosque dị n'urube ya igwe agala ekwe bata na mosque ahụ wele egbe na-emebi isi instrument he cannot try it o mee ya eme all the mozo niile nọ na north they will even look for that man ebe ọ nọ skwa ya nọdụ. So now ọ bịago mee na anyị Igbo feeling ọ gana free and I'm not the man agbago ọsọ achọrọ m biko dịka ị na-ene video this our brother na-akpọ n'ọsọ nkwa biko sir biko this young man evangelist bịara na nke okwu please I need him to call me. This is my number, my WhatsApp number. I need him to call me. The name of that man
Melifahu, Obanage America, but I will go to American embassy in Nigeria. Actually, go with those pictures of those amp, all this instrument here, this man who where they saw in a ministry here, the crusade ground. Let him send me the pictures and bring the name of that man. I'm going to American embassy in Nigeria here. I will go to and submit this thing, and I will even send it to the American this thing in America. I will still send it all those things there. So I will submit it against this man. I need the name of that man, the pictures of those things, the evidence. You go see, maybe I will take all of them. I will submit it to the American embassy in Nigeria here. And there are some people that are living in America that will even submit it to Diagwa. So, because if we keep silent, because half of what people are commenting on, I saw what they are saying now. So, oh, na the man who the pastor there. Half of the kind of hatred speech because of what this man did. So they are praising that man in Homele. Many people because of Hanemi Crusade. I saw how some of Igbos, wicked Igbos, they praise that man. And if we keep silent, they will do worst. So I need the name of this man, the pictures of these things. I will submit it to American embassy. My friend Mendibo sometimes. Inwe ki bo Roman Catholic, bo Reverend Father. If the team man feel I don't care, no bolo church ko come. Inwe ki bo Anglican church, bolo kochuku. If you hear me no, if you I don't care, no bolo Anglican church come. One day o gelu to kono. O te ga kanda bido ko ihe anu a. Na time na bia ha ga bido bo church oku, bo ndo pastors me nka na Igbo. Ndo going back to our root. Obido go now. And they are praising this man ni formula. So as long as Igbo Igbo Christian, stand up. Kamala and Kainaya, Kamana and I and Franny Hesman, so I and going back to our loot. So rise up, this thing I get take if I no only home. No, because I was saying so all Igbo Christians, stand up for your faith. I was keep silent anymore. Keep silent. Only Kechi or Bona Church go game. Look at this manumele. Well, but I'm not gonna make crusade. Whatever we destroy many instruments. Measure all those things Nina. Going back to our loot. And I can hear no matter of ma. Careful the wicked Obiojo. These people were careful the wicked and Obiojo on down with them. And listen to me, I'm not even some of you gonna be comment nonsense. If you don't like my page, unfollow me. I don't care. Right now, just unfollow me. I don't care. So if you don't like what I'm saying, unfollow me. I don't care.